Isiokwu m n'ụbọchị nke taa wụ ekele. Ịbụrụ onye Igbo na-ege m ntị ebe ọbụla ị nọ n'ụwa ma ọ n'ala Igbo, achọrọ m ka ị lete ma ghọta ma chọpụta otu ndị nna gị ha si hụta na otu esi ekwe ekele, otu ekele kwesịrị ile-esi aga. Oji Ofo ekwu Igbo mmanụ uwe biko aha m Nkwachukwu Oji Agbo, a na-akpọ m Oji Ofo. Abụ m onye olu okoro nke dị na Ọmụahịa n'obodo nke Chineke n'okwu bekee Igbo EKELE. I'm from Olokoro in Umuahia South local government area of Abia State. Abụ m onye Chiizin, abụ m onye omenala, abụ m onye Guardian religion. Ụmụnne ndị arụkwụsị dede ha anyị tọtara ha ndị nke nọ n'Enugwu. Ọ ga-adịrị Igbo la ma anyị na-achọ ka ememe ala Igbo otu Chukwu si chọọ ya, mmadụ a ga-akwụsị nwu ya. Nwatakịrị ga-ekele onye tọrọ ya. Chetakwa na mgbe gboo ndị Igbo na-agba ọtọ ruo arọ 10 ha ebido. Anyị nwa kụziri nwa bekee mgbe ha bịara, mgbe ha ji skuulu ha bịa. Anyị nwa kụziri ha na onye nọ junior lekwa otu ọ ga-adị ka e were na-amata onye ka nọ. Mmere na ha si anyị tọkụwa in ndị nka fly out. Ugbu a ihe ndị ala tụwala. Nwatakịrị na-agba ọtọ ruo arọ 10 yiwe efe mgbe gboo. Gaa jụọ akụkọ gị, gaga gụwa nkọwa ụlọ gị jere dị history n'okwu bekee. O kele dede ekele onye to nwe ndị ga-ekele m, nwe ndị ga-ekele ndị kelere m, nwe ndị mụ ha ga-ekele. Ekele ahụ mara n'aka dịka onye okenye. Ndị okenye kwa gụwa onye okenye, you are supposed to know na ị ga-ekele nna gị ha ndị hụrụ. Onwe ndị anyị nwa n'ahụ, onwe ndị n'ụwa hụrụ. Ị ga-ekele ha kwa ụbọchị. Ịchọ na ikele na ekele, olekwa otu ị ga-esi ebe ị ga-ekwe ekele dịka onye nna. Ihe kwele okwu agwa ndị nna nwokwu a maka ọ na-eme nne ewu na awa ọka nwa ya na-ele ya. Ụzọ anyị na-agaghị ewu n'ụwa ka ọ sọrọ ya. Ndị anọ 75 to 80 dị ndụ n'ala Igbo, maka ndị Igbo a na-akakwa nka 80 ya wụzi elder na some places. Mgbe gboo emenwe ihe ndị okenye, onye 80 years ga-anọ na age grade dike ya, onye 100, onye 120. O nwere ndị okenye na-ama mkpụrụ na-eji mkpara mgbe ndị Igbo kara eji mkpara. Ugbu a jizi mkpara na-emega anyị. Ndị Igbo na-eji ya maka okenye mgbe gboo. Oji Ofo ekwu nwoke olu okoro nke dị na Ọmụahịa. You are supposed to know as an elder na ikpechiri ikpere nna gị ha, ndị eze chere ala gị. Gaa nọkwara n'ihu ụmụ anyị, enyekwe gị ọjị gọzie gashi in Jesus name. While ndị nna anyị agwakwala anyị na ọjị anaghị anụ bekee. Bikonu, kama mụ nwa ga-apụ n'ụtụtụ n'ụlọ m chọwa ebe onye ruo m dosere meri ka m kelee ya n'ụtụtụ, ma gbapụ na ama nna m ga-ekele ada m iji anya na meri anwụọ nọ nne somebody ọ dịghị ndụ mekelenu nke m akụkọ metụrụ m. O nwere ihe m tiri ọrịọ nne m bụ ada m iji nọ na ama iji anyị n'etiti ebo ngagharịọ ya arịrịọ. Onye Igbo agharịọwa nne ya onye Rome, ole onye ga-ebu ụzọ ọza ma ajụjụ. You kwesịrị ịma and dịkwa wee a sị na chifu na ofe nke anyị ọ sịrị ịmakwa ife ịmachakwa. Must you be told that na God awụghị a stranger n'ala Igbo, ọwụ ndị ọcha kpọ ya bịa. Were ekele ruru nna gị nye ya. Iwekwere ekele ruru nna gị, nna gị ga-enyenwe Abraham, Isaac na Jacob. Nke gị kwanụ o nweghị mgbe ndị nna anyị jụrụ anyị. Ọwa anyị wa hapụrụ ụzọ ha ziri anyị mmekwe na iji nọrọ n'ahụhụ a. Lee otu Naijiria dị, nwere ihe ndị Igbo ka ji. Ndị mba bilie echiche megide anyị, nwere ga-ekwuchite ọnụ anyị. Ndị Igbo chekwe na echiche ka anyị lagoro otu Chukwu si ka anyị first. Ụnụ achọkwa na onye Igbo ga-achị eze. Ọ bụrụ na Peter Obi mgbe ọ pụta ọ nọ na-eme isi ọ ga-amite na ọchịla ya eme isi, a gara enye ya. O menwela ka ndị Igbo. A sị m na ọ ga-adịrị Igbo la mma. Igbo mmanụ biko na-ekpe ekele kpeme ị ga ikpe kelee ndị nna gị first. You get why?